We have Igbo language. Our topic says simple verb root formation, isi ngwaa. Last time we learnt about it, and we said that for you to form a simple verb root, we are going to take one consonant and one vowel letter to form a simple verb root. We have done them here for you to see. Last time we did it, but this is the last batch of it. Ihe a na-akọwa bụ na ka esi enweta isi ngwaa, na ị ga-eweta mgbochi ume, iweta otu ụda ume tikọọ ha ọnụ, ọ pụta isi ngwaa. Dịka anyị wetara ke, tinye ya a mbụ ụda ume, ya bụrụ ka. Anyị weta kpe mbụ mgbochi ume, tinye ya e mbụ ụda ume, ya pụta kpe. Nwere ka ọ bụ kpee ekpere ma ọ kpepụta. Anyị wetakwa kwi mbụ mgbochi ume, tinye ya e mbụ ụda ume, ya pụta kwe. Otu a ka ị ga-esi mee ya ti ruo na zi. Anyị wetara zi, weta o mbụ ụda ume, tikọọ ya na mgbochi ume zi ọnụ, ya pụta zụ. O nwere ka ọ bụ zụta ma ọ zụpụ. Anyị ma kịta na ịmatago ka esi enweta isi ngwaa na Igbo. In Igbo, the verb on its own is not complete unless there is a nominal complement. That is, a noun must be attached on it to give it meaning. Ihe a na-akọwa bụ na abịa n'asụsụ Igbo, na tupu ngwaa enwee nghọta zuru oke, na ọ ga-enwerịrị ụda ume. Ị ga-etinyerịrị ụda ume na ya ka o wee nwee nghọta zuru oke. Ngwanụ tụsara anyị ihe nkụzi mgbede a ka ọ dị n'oge ọzọ. We have Igbo language. Our topic says simple verb root formation, isi ngwaa. Last time we learnt about it, but this is the last one. We said that for you to form simple verb root, we are going to take one consonant, you take one vowel, you attach them together to form a simple verb root. For example, you take ki, you add it with a, it becomes ka, ka, ka. Ihe anyị na-ekwu bụ na ka anyị si enweta isi ngwaa, na ihe ị ga-eme bụ na ị ga-ewere mgbochi ume, iweta otu mgbochi ume dịka ki maọbụ kpi maọbụ kwi maọbụ li ma ọmị, nke ọbụla ị wetere, ga-eweta otu ụda ume, tikọọ ya ọnụ, ọ pụta isi ngwaa. Ngwa ka anyị lee anya ebe anyị mere ya. Anyị wetara ki, tinye ya a ụda ume, ya bụrụ ka, ka. Anyị wetakwa kpi, tinye ya a, ya bụrụ kpa. O nwere ike ime kpata ma ọ kpapụ ma ọ kpanye. Iweta nke ọbụla ị wetere, dịka ebe a ị ga-ahụ u. Anyị wetere li mbụ consonant ma ọkwanụ mgbochi ume, anyị tinye ya u mbụ ụda ume, ya bụrụ lụ, lụ. O nwere ka ọ bụ lụta ma ọ lụọ nwaanyị. Otu a ka ị ga na-eme ya. Nke ọbụla ị wetere, iweta mgbochi ume ga-eweta ụda ume tinye ya, iweta mgbochi ume ga-eweta ụda ume tinye ya. Otu a ka esi enweta isi ngwaa. In Igbo, the verb on its own is not complete unless there is a nominal complement. That is, a noun must be attached on it to give it meaning. Ihe anyị na-akọwa bụ n'asụsụ Igbo, na mgbochi ume
agaghị enwe nghọta zuru oke ma ọ bụrụ na itinyeghị ya ụda ume dịka anyị hụrụ n'ebe a niile. Nke a bụ zụ, zụ, zụta. Iweta mgbochi ume, iweta ụda ume tinye ya. Ngwanụ ka emesie, tụsara anyị ozi a ma sonyekwara anyị na Rejoice Chinwendu TV. Anyị matara kịta na ịmarago ka esi enweta isi ngwa. Ngwanụ ka emesienụ.